ekumeku oya dị n'onye na-ekwu amụba akwa na-ekwu were ọnụ m mara m na onye a na-afụrụ ụzọ nụrụ ọnụ m kpọọ m akwa isi akelu ka o ji wee marị ọ sị na onye ọbụla ma ibe n'onu akwa na ọmara onye amụna akwa adịghị ahụ o nwere ibe mbịa ka ngwa igbo bụ igbo ọ bụrụ na ị na-anya na nwanne gị nwoke abago mmọnwụ na-eme ọfụma agbazina mgba ka iburu nga ya danụ jee kwuluo danụ nwee ife imebe ka ọ tọba ya ụtọ ka ọ kpọkute tie n'ihe a na-alụ ọ bụrụ iji gbaba ya mgba ka eburu nga ya daa ma ọ bụ isi na nke ọ na-eme na ọ bụrụ ya stọpụ a na ọ dụrọ mma nyanwa chi atakwakwuo na nke ị na-eme na ọ dụrọ mma ọkwa ịma na nyanwa bụ anya ukwu na egboro so focus na nke ị na-eme agbazina nwanne gị mgbe nọ ibe m kwuru ibe ahụ na ijite bụ ọgwụ atịrịba bụ ọgwụ ọgbala ọla bụ ọgwụ ekwuzi n'okwu na-enwe ekwu okwu na-ekwu ka si na-akọ eri nke afọ